At the kitchen, I will just block you here now. If you joke with me again, I'll block you here. They can play here with you. Sorry, sir. Do you think I'm here to play with you? If you're not ready for this thing, you get out of this place, my friend. You don't give me a guy name. Get on all on nigga and I get it. I gave you a man cry your biko. The man talk to church tomorrow. You look. It's away for granted now. On okay, see finish now. I'm online. My big gong now. Sorry, sir. Let all the knock or hip hop. Wapakana. Oh, the mother can clock 145 for 40 now. Gaby, though, you were hashing me. You were hashing me. Come on, I have to my shoulder pad in a yinongo. Mapingo. Wapakanu pugi. I went where Brai. Man on Nulo now. Biloto. And on no law. And where Brai up where? I know you brand new. Sit up, Chileka Bagoko. Hara kwaku. Ana gira hane metubaka. Hara iri hane metube. Aka. Oh yeah, the way for now I get Biloto get last. We're back and Pugidia, we're back and Pugi. Our Nagakina, Nagaber and Nagakanuko, Waraya Bagge, eh? Nali, which is a wine and running who woke him or Winnie Hoodia, Yabia Kanuku, eh? Umoankaka, Wajuno Motaga, Unya Woloniano, Nabere Akanuku, Chileka Bago, Coma Bingo. Come on, we're back and got the boyfriend again. My bingo when I went and got Baby Makanuku. They say for Nugaho, they say. The chairman I hope more. The shame. And I'm okay, but I can't know what I am. All mistake. HF. Listen, from today, Motakeshi, no, with that Abela Canu. When you're ready. Emma Manalane group. Thank you, sir. Damn you. I'm a class nigga. Against your target. Oh, you're another training again went over from your husband. Yes, sir. Thank you. Damn you. Molekesh were mad. They bought the knock a pigeon chagota. Don't nasoge. Look at. Branca mega nini mega. Look at. Cabro telende teacher no na Sunday school no na church. We pakanu pugi. Look at. Lelo do telegram ma bre mega kai. Telende teacher Sunday school no gwa go mashi. Jesus is coming soon. O do telegram ga para. Ma pingo mrawo. Branga mwe ho telegram ga bia amanga moka. What are the verse, Bia? And where party? Hey, Jesus. I don't get to get that get them. Hey, Mbamba. Come back and where party? Mbasa. He panta get banga. But then him shot that of Lulu now. Damn you, imagine see a good fastenga. Imagine see a good fastenga. Sorry, sir. Yeah, I would have phone with it. Oh, where phone? Where phone with it? Okay, sir. Thank you, sir. Uh-huh. Oh, yeah, too.
Aga. Onyechi. Onyechi onye. Onyechi Ejiofor. Onyechi Ejiofor. Kwe mani yo wala muna game na eba na social media. Niile nga n'iru me wage interview. Gaa n'iru sir. Onyechi Ejiofor dị afọ ole? I'm 24 years. Nne gị na nna gị ha dị ndụ? Mpa ma nwụọna. Donna. Orphanage. Daughter. Mba, mam na awụ m orphanage buko. Ewa orphanage, onye dị in charge afọla. Ewa orphanage, mage nọrọ, them you. Ewa orphanage. Onye na-enwe hụ na orphanage. Ma pingo, hụ na nga nwa, otu nwaanyị ọga. Dasing them you, Chileke agbaghị ọkụ. Ewa orphanage. Orphanage orphan. Nna ya today. Amam na onye mpaya orphanage. Sorry, sir, mam. Ugbu a ka mụtaga. Mago ga-alụtalịrị gị ọgụ. Mega n'otu nga na bring you down. Mago ga-fight. Mago ga-alụtalịrị gị ọgụ. Mba. Mago ga-asụtalịrị gị ala. Ma bingo. Mpa ma asụtakwala. Owo ala ọ zụtara kwa m. Telero sana. Mpaga ọwụ nwaanyị. Mam. Mpaga ọwụ shihi. Mba. Ọ dị ka ị n'otu nga. I will bring you down if you laugh here again. Oh. Iche na m na-egwu here. Mpaga asụtalịrị ala. Mpaga ọwụ shihi. Mba. Narị 5. Onore 5. Mpaga gịnị gburu ya? Ọrịa. Gịnị gburu mpaga? Ọrịa. Ọrịa gịnị gburu mpaga? Echefula m ama m. Mgbe ahụ arụ m ntakịrị. Mgbe mpaga nọ n'ụwa, ọ mmaghị na-efid ya ka ihe eji ese ọzọtala ya na mmaghị na-efid ya ka ya na-efid unu. No, mba. Ọ mpa n'ihu. Denele ihe eji ese mpaga azọtala ihe ala. Ọ zụtara m mụwa. Ọ zụtara m. Ọ were ala. I will landlord na Port Harcourt now. So. Pingo nwere anwụ ebara nga. If you laugh here, bring you down. Just mana ga takoshigaza here. Asking nro otu nga. Focus here. If I find out you are not serious, I take you down from here. Aswana. Branga takoshigaza. Nimo begin na ifilu ne marama. Nimo begin ifilu ne marama. So I'm not ndụ. That's why I am single till this time. Oh, njọ ka njọ. Oh, na amara mama na. Ekwesịrị m nọ na di. Kambo. Ịhụrụ ihe ọnụ gbaga gị. Otu isi emeghe ka ndị mma ha na-agwụ ụgba. Sorry, sir. Na-agwụ ma abacha. Ịhụrụ ihe ọnụ gbaga gị. Sorry, sir. Baro. Ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu? Iwe wela gị. Ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu? Mba. Iwe onye ebe? I'm on Imo State. Ebe n'Imo State. Mbitolu local government. Ebe n'Mbitolu local government. Umezogwa. Ebe n'Umezọpa. Mundra haji. Ụmụnne gị dị ole? Are 5. Ma ahụ eze gị. Mepecha eze gị niile ahụ ma ahụ ya. Ele ihe ha adịghị eze gị. Mepecha eze gị niile ahụ ma ahụ ya. Asị gị mepeta chọọ eze ma ahụ ya. Mfurumfu eze wiko eze.
Onye kụpụrụ gị eze? Oh, Tori. Onye kụpụrụ gị eze? Chineke agbaghị ọkụ. Onye kụpụrụ gị eze? Oh, Tori, lenu. Ọhịa ọnụ gbagha gị eji ekụfu gị eze. Gịnị wa ọwụ Tori? Onye kụpụrụ gị eze? Oh, Teze Mundi, oh, Tori. Nwa agbọghọbịa bụ eze wiko. Kebish na watch him. Port Harcourt. Mmaga ọlụ arịrị dị kemgbe ahụ mpa gị nwụrụ. Mba. Enwere mgbe ị na-otu aka ife ntị ya? Mba. Nne gị o ji eme ntamu? Mba. Enwere nwanne gị ji aṅụ gufu ma ọ sịga? Mba. Ị nọrọ ọlụ ụtọ aka ị nọrọ mee ya dị ka arọ na-achọ ịgba gị? Arọ gbala gị mbọ? Mba. Ọgbanje ọ na-eme gị? Mba. Enwere mgbe ị na-ahụ onwe gị na arọ gị ga-ada gị na ụmụ nwaanyị ibe gị na-anọrọ na grup ụmụ nwaanyị ibe gị na-anọ tugeda? Enwere mgbe ọ na-eme gị gị hụ onwe gị na arọ nke ị nọ na weta ụmụ nwaanyị? Mba. Ị mụọla nwa na mmiri? Mba, God forbid. Aja ata gị na nrọ? Mba. Atabeghị m before. Asị m eji ata gị na nrọ? Mba. Ị ma nri eshi? For sure. Ama ofe oberechi. Ị gara ụlọ akwụkwọ mahadum? I graduated last year. Gịnị ka ị gụrụ? Sociology. Gịnị ka ị na-arụkwa n'ugbu a? Okay. M na-eme ihe isi frontal installation, revamping, rewigging and the rest. Na family unu enwere nwa unu zụrụ azụ? Mba. Ọbara ohi ọ dị gị n'ime? Oyi. Ọbara ohi ọ dị gị n'ime? Mba, God forbid. Mba. Nwoke na-anyụ mamịrị n'okporo ụzọ, ị gafewe hụ amụ nwoke nyụwa mamịrị n'okporo ụzọ, ele ihe ị na-eme? Na church. Ọ dị ntakịrị na church. Listen. Don't joke. Don't laugh here. Oya, amụ ole ka ị hụrụ lọwa amụ ukwu ka amụ ntakịrị ịhụ ala nyụwa mamịrị n'ụzọ? Nke one madman. Ọ buru ibu Oya, gwa m otu ishere ya atịa mgbe ị hụrụ dị amụ ọya. Ndị ọsị na-achụ ka onye ara na bọs. Echega m ọchị ka echega ama ọwa ọchị. Ọ dị reaction m nwere dadị na mmege practical na-eji gị. Den ịhụ amụ ntakịrị la otu isi achịga. Ọ otu a ka m na-eme. Nwa agbọghọbịa laikiri amụ ukwu. Ụmụ nwoke ole tara ala gị? Kwuo ya n'ọnụ, ụmụ nwoke ole tara ala gị? Oge abụọ. Ụmụ nwoke ole tara ala gị? This girl. Afọ nga abụọ. Sorry, all network. Abụọ. Ndị atara ya enyụrụ? Owo otu. Nwoke Anambra ahụ. Ọ ma ihe ọ na-emezi ya. Ịsawa onye ebe? Onye Anambra.
That boy, my phone. No, my honey. Oh, my honey, man. Sorry, sir. Huh? No, my honey, my dear. Okay. Gani rugine na gine komere yeji yo. Sir, amam otu ngede akwala gị bitin. Enye ga kora mi ha ho me media o. E ga kwupụta dati na o me media ji bia hia bia atakoshi eze hia. Bia gwa so wo kana mbra that boy my ho na media. Ko why ho me dia. I'm not like 40 to 1 hour sometimes, no. Na-enye ishi. Ọ na-enye m ezigbo ishi. So, ọ ya na-eme. Abia ye wuri ishi o ta mange ni na Otele. That's it. Tagide ya wa petition mama bie. Mba, ọ that type. Bishop, he may be chabe. Ọ na-enye ishi, ọ were ihe a na-akpọ ishi no aiwa wu jenzi, ọ were ihe a na-akpọ inye ishi. Ọ ya ọ nyere m. Otele na anabata asụ mmiri ụmụ nwoke yela njeze yela arị eze. Otele asụ mmiri juru, arị eze juru, na njeze nọ n'ime ya. Ege nyele mkpughi. Na echefutala m o. Ọ mgbe m nọ in the mood ka m na-ama. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 081 4221 7306. Kpọgharịa ya. 081 4221 7306. Kpọgharịa nọmba gị? 081 4221 7306. Congrats. Thank you, sir. Harry Potter chọm datin takushi eze here. Okay. Branga buru gogolo n'anya bịa nga bịa amagha m ụka. Agwa go get him bro for the something. Asenge dem you Chineke agbaghị ọkụ. Bishop happy is that. Asenge dem you don't greet me here. Don't greet me here. Oh yeah, you give it this morning. Ogele yo. Oh yeah, but so give it this morning. Okay, Branga for interview. I ran for my interview. What put that Bluetooth in the phone now? Get focus on make interview. Opola. The way phone na la get pilot okay la paso. Pupu la es. Pupu date ne pananya. Pupu ya he pananya. Pupu a lot date ne de katra to ogboga. Pupu date ne pananya. Uwe pia a lot eje kwukado okwu. Gị na onye me hu ahụ ụzọ wọtazi iwe onye isi. Tazi kpuru gị bịa ka ekwe nwaanyị na-ejide gị aka akarị nke ọ bụla ịgaga. Mba, enweghị isi. Isi bịara ikpu gị gba ka ịtara n'ụra. Enweghị isi nwu Bishop. Gị tụwe nwaanyị na-alụ. Enweghị isi nwu. Ịhụga m. Gịnị ma m ga-ahụ gị? Elee ihe m mere ugbu a? Ekọ aka n'ihu gị na. I the way phone and I get pick up to get last. Okay. Besides, my mom is not the kind of woman that pays attention to physical. Hello, I'm not a voice here, but you're that the best. Who put that in Ikunanya? Who put that in Ikunanya? I who put that in. If I got I got put that in Ogwakanga to me. I'm bingo. Remove it. I say remove it, drop it there. Drop it on the seat, coach it there. Okay.
kwụrụ straight ọ ya kwụrụ straight lekpo ọ dị nnọọ ka ọ para ibu wepụ aka n'akpa gị wepụ aka n'akpa gị wepụ aka n'akpa gị asị gị fesi nga kwụrụ straight kwụrụ straight come forward Okay. lekpo ọ gaga nnọọ ka onye katikizim nọrọ straight nwa bingo nọrọ straight bịara nga emegara m okay enya nọrọ straight ịma ihe wee nọ straight Anọ m straight na. ọ ga nọrọ straight Chineke agbaghị ọkụ nọrọ straight onye eriri gị eri hụrụ dịche dịrị nnọọ ka onye mere autopsy n'otu ịdị ndụ nnọọ ihe onye mere autopsy nsị gị nọrọ straight Anọ m straight. lee mkpụmkpụ ya ịbịara nga abịa bịa ekpugere m glasses Etogo m saki ogologo. enya wepụ aka n'akpa amụ gị wepụ aka n'akpa amụ gị iji wepụ aka n'akpa gị dị a isi na-akpa akọghị ọkọ na amụ asị gị kwụrụ straight ọga Ma ị hụrụ ya? kwụrụ straight face like this face ekrata Okay. face nga lee nga ọha na mkpụmkpụ bịara nga bịa amagha ma ụka helikọpta ọ ga-mechilata ụkwụ gị ahụ Okay. mechilata that your leg close that your leg Ị hụrụ otu nwoke mechie dị? ụkwụ gị ahụ ọ ga this guy magha ma ụka ya mechie ụkwụ gị ahụ nwa bụ this man Edozila m ụkwụ na. Elee otu ọzọ ị chọrọ ndị ụkwụ? nsị gị mechie ụkwụ gị ahụ mechie ụkwụ gị ahụ te ha nnọọ ka handcuff nọ mechie ụkwụ gị ahụ center table a na-eji eri nri mechie ụkwụ gị ahụ enwere dị amụ nwe ha amụ ebere nga etu nwaanyị na-alụ enwe amụ enwe standi a bingo nọ dị asị gị standi a wepụ aka n'akpa gị wepụ aka n'akpa gị wepụ aka mkpụmkpụ niile gbara pọnoteshi dọrọ n'ala enwe ha amụ enwere ma bingo were fonu gị Bishop na-eji nwayọọ. ọmụ aka ịbagara Akwụkwọ m onye eke na-eji nwayọọ. ewu onye Akwụkwọ m onye eke. ịwa asụ arụ iwu ike ọtọ Akwụkwọ m ịwa asụ arụ onye onye ike eke. na-ahụ ahụ Ama ụzọ abịadị na-aba buru gị. remove that glass if you don't Ama remove that abịadị glass na-aba buru gị. ọ ga Na-eji remove that nwayọọ. glass remove that glass ọ ga remove that glass if you don't remove that glass I will bring you down here Ma mkpu gara ị ga-ekpuke gị o. okay mụ na gị maga aka nwaanyị akpala agha you will never marry till you have fun at this life Bishop na-eji nwayọọ. Abingo. Ụmụ nwaanyị unu mara ihe unu na-ama ụmụ nwoke ndị nwere pride unu amara kpunu ji eso gị Hello, Bishop. Good afternoon. ọ back unu ga-eji mara ụmụ nwoke nwere pride mara gbere m kamera gị Bishop, I need off my camera. My camera the on. ahụ na m gị ugbu a ihe mbụ gị bịa ebe a Yeah, this is my first time. Mama is Ibeba. But Bishop, I don't for Ebianga don't speak it. That try to speak English here. Abiakwala nga ga ebe suru mbeke. Ebianga ga were asụ Igbo bianga. Don't come here ga ebe form mbeke onye Bishop, beke. I don't for interview. Oh my age, Makia Webia. Mbia for testimony. Ebere for testimony. Na-efere aka. I broke one. So we could aka first before ga ga n'ihu. Before feedback, I get kuni here melon before feedback the aka efe. Aya kam no let testimony. Okay. Moab Abumoya Anambra State. Okay. And when my friend na January kaditin me I notice him on adeba board. I na azuka afe na Lagos. You got to go. So on adeba board sometimes. So I'm gonna na shop here. The world's no. So one day I had to where se kamuni akwo kamali hebun sobia. Upon no depression na ni ansobu. So we recommend earlier say akobia na your program that hopefully no you nweta ihe ocho ka malu no nwe onye ga onye oge nweta nwa ya oge nweta na your program. You got to go. So na February obia na your platform gbagotakwa n'enu imecha ya interview. So ki mecha ya the interview
ọtụtụ ndị ụmụ nwaanyị wee na-achat ya na inbox ya, which that na at the end onwe ofu onye ọ like n'ime ha, so ya na the girl a na-achat. So ihe meziri m ji gbagote bụ na o mee travel because the girl si ya n'obi Asaba, o wee mee travel ka o jefu the girl ka ha wee mata onwe ha ọfụma. But o nwezi ihe dapụta ka ha ji ofu the girl. O mee travel na Friday nke a gara aga. So ebe ọ lọji, the girl bịakwanụ ha tacha jelicha nni ha wee na the place. Anwụnta ga-atagbu gị, enwere anwụnta gọwụlọ sọrọ gị biri, anwụnta ga-ewe atagbu gị, anwụnta ga-abagide gị tagbuo gị, gọwụlọ sọrọ gị biri, anwụnta abalị, ịhụ na anwụnta nọ na Naịjirịa ga-achụ mmanya, ha ga-achụ gị ka aṅụ, gọwụlọ sọrọ gị biri, anwụnta ga-atagbu gị, ma ifu na ha ga-elere gị otu a, ha ga-ebiwasacha gị, ịhụrụ ihe ime gị, anwụnta ga-egbu gị, ọ ga-atagbu gị, ọ ga-akọsụrụ gị more problem, don't worry.